otu Nigerian Union of Allied Health Professionals agago n'ihu wee na-akpọkuzi onye isi ala bụ Bola Ahmed Tinubu ka ọ gbaa nnọọ mbọ mee ka okwu gbasara ahụike soro n'otu ọkpụrụkpụ ihe nke ga na-echo ya ụra site na ịdị na-enye ya nnọọ nnukwute ego n'amụmụ ego ọrụ kwa afọ ọbụla. Onye isi nke ya bụ otu bụ pharmacist Kamal Ibrahim bụ onye kpọrọ oku a n'oge a na-agbape nnukwute ọgbakọ dị oke mkpa nke ndị otu a achịkọbara n'Awka bụ isi obodo Anambra steeti, ebe Emmanuel Okonkwo ga-esikọtapụrụ gị akụkọ a. Onye kwala alịlị n'otu gọọmenti Naijiria dị na-eneghali ihe gbasara ahụike nke obodo anya rụtụrụ aka na ọ dị nnọọ mkpa na gọọmenti ga-amalite ineba anya na nsogbu dị iche iche ndị ọrụ ahụike nakwazi ụlọ ahụike niile dị na Naijiria na-agabiga ọkachasị n'oge ugbu a iji wee gbochie ya bụ nhapụ ndị ọrụ ahụike na-ahapụ Naijiria na-aga mba ofesi. N'okwu nke ya, onye ji ọkwa National Deputy President nke otu ahụ bụ Comrade Charles Nwoye, onye bụkwazi Anambra Branch Chairman nke ya bụ otu, rụtụrụ aka mkpa ọ dị na a ga-enwe njikọ aka ọnụ na nghọta n'etiti ndị niile na-alụ ọrụ ahụike na Naijiria iji wee na-enye ndị ahụ na-adịghị ike ọgwụgwọ otu esi wee tụọ anya n'aka ha. Ka ọ na-akụzi ihe n'isiokwu ya bụ ihe mmemme, onye nkụzi akpọta site na dipatmenti nke Laboratory Science nke Nnamdi Azikiwe University dị n'Awka bụ Dọkịta Samuel Ogenyi rụtụrụ aka na nsogbu kacha nsogbu a na-achọpụta a na-enwe n'etiti ndị ọrụ ahụike n'obodo a bụ Naijiria bụ enweghị mmekọrịta tọrọ atọ n'etiti ha, ma kpọkuo oku ka gọọmenti etiti bụrụ ihe ga-enebe nsogbu ndị a anya iji wee benata ya bụ nsogbu a na-enwe n'etiti ndị ọrụ ahụike. Dịka a na-agba ya ajụjụ ọnụ, onye ji ọkwa Chairman National Association of Nurses and Midwives Anambra State Council bụ Oriakụ Edith Onwuka, onye jikwazi ọkwa Joint Negotiating Chairman nke Anambra State, kwupụtara na ya bụ isiokwu nke ya bụ ihe mmemme bụ nnọọ nke dị ezigbo mkpa, ebe ọ kpọkụziri oku ka gọọmenti etiti nakwazi nke steeti bụrụ nnọọ ndị ga-eneba anya na nsogbu dị iche iche a na-enwe n'ogige ahụike nakwazi n'etiti ndị ọrụ ahụike n'obodo a bụ Naijiria. Ụfọdụ n'ime ndị eji okwu agba izu bịara ya bụ ihe mmemme ndị gụnyere onye ji ọkwa Anambra State Head of Service bụ ọkaikpe Theodora Igwegbe, onye e nyere onyinye nkwanye ugwu na ya bụ ihe mmemme, eze ọdịnala nke Ọmasị n'okpuru ọchịchị Ayamelụmụ bụ Igwe Ben Okeji, nke ọ bụ onye na-echite anya ya bụ onye ji ọkwa PG nke obodo ahụ bụ Maazị Alfred Okafọ, nakwazi onye ji ọkwa Director nke Justice Development and Peace Caritas JDPC Nnewi bụ Reverend Father Benedict Okolo toro nnọọ ndị ahụike niile nọ na Naijiria n'oge ugbu a maka mbọ dị iche iche ha na-agba iji na-enye ndị mmadụ ọgwụgwọ ma hapụ ịgbanaga na mba ofesi dịka ndị ibe ha megworo, ma kwe nkwa na ha ga-aga n'iru n'inye ha nkwado otu o kwesịrị. Ya bụ ihe mmemme nke gbadoro ụkwụ, ya bụ ihe mmemme nke isiokwu ya bụ iwulite ọnọdụ ahụike n'ụwa niile gbaa gburugburu. Ihe kachasị mkpa nke bụ mmekọrịta n'etiti ndị ahụike bụ nnọọ nke si na mpaghara niile nke Naijiria wee dọta ndị so na ya bụ otu nakwazi ndị eji okwu ha agba izu na Naijiria. Site n'Awka, abụ m Emmanuel Okonkwo.